Igbo ndị ọma m ji eme ọnụ, aka m bụkwa Oji Ndidi Amaka Chinyere. Na-atụfughị oge anyị n'ụbọchị nke taa, anyị ga-akụzi, abịa m ka m kụzie aha dị iche iche a na-akpọ ego n'asụsụ Igbo nakwa n'asụsụ Bekee. Na-atụfughị oge, ka anyị bido na nke nwa Bekee si nọọ in marriage, dowry. Asụsụ Bekee si in marriage, a na-akpọ ego dowry. In Igbo, n'asụsụ Igbo, na alụmdi na nwunye, a na-akpọ ego ego ịlụ nwanyị, ego ịlụ nwanyị, ego ịlụ nwanyị. In church, offering. N'ụlọ ụka, onyinye, onyinye. N'ụlọ ụka, onyinye. In school, fees. In school, fees. N'ụlọ akwụkwọ, ụgwọ akwụkwọ. N'ụlọ akwụkwọ, ụgwọ akwụkwọ. In court, fines. In court, fines. In court, fines. N'ụlọ ikpe, ego ntaramahụhụ. N'ụlọ ikpe, ego ntaramahụhụ. N'ụlọ ikpe, ego ntaramahụhụ. To kidnappers, ransom. To kidnappers, ransom. Na ndị ntọ, ndị ntọ, ego mgbapụta. Ndị ntọ, ego mgbapụta, ma ọ bụ ndị ntọrị mmadụ, ego mgbapụta ka a na-akpọ ego. To government, tax. To government, tax. Na gọọmenti maọbụ na ndị ọchịchị, a na-akpọ ya ụtụ isi, ụtụ isi, ụtụ isi, ụtụ isi. To workers, salary. To workers, salary. N'asụsụ Igbo, na ndị ọrụ, a na-akpọ ya ụgwọ ọnwa, ụgwọ ọnwa, ụgwọ ọnwa. To workers, salary. In Igbo, na ndị ọrụ, a na-akpọ ya ụgwọ ọnwa. Ndewonu, Igbo ndị ọma m ji eme ọnụ. Echefukwana ị na-agbanyere m isi aka, ị na-atụsasịrị m ozi a ka o ruo onye ọbụla na-achọ asụsụ Igbo na-amasị ntị. Biko na-esonyekwalụ m, na-edekwalụ m mgbazi onu ọbụla i chere n'okpuru ihe onyonyo a. Ndewonu.